Ama m, ọ na-afịa anyị arụ ikweta. Anyị bụrụ kịta, generation anyị ya kịta, ọ na-afịa anyị arụ ikweta na nwaanyị na-achị na mmụọ. Ị ma na nwaanyị na-achị na mmụọ? Nwaanyị na-achị na mmụọ, yes, nwaanyị na-achị na mmụọ. And so many spirits bụ nwaanyị ka ba bụ. Ọ bụ ka ndị missionary bịara ka ha bịa bịa refer ebe Chukwu as Chukwu nna. The Igbo cosmology does not tell you that God is a man. Ekwuru ibe Chukwu bụ, ekwuru ibe ọ bụ, ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị, mana dị otu esi wee na-akọwa ya na Chukwu kwesịrị ịbụ nwaanyị. I am telling you my own point of view. Otu esi akọwa Chukwu a, Chukwu kwesịrị ịbụ nwaanyị. Mmụọ na-achị Chukwu bụ nwaanyị na-achị na mmụọ. Aja anị bụ nwaanyị, nwaanyị ka ọ bụ. Mmiri bụ nwaanyị. No matter na ewelu mmiri bụ nwoke, mana dị silent, ada gbukwupụtebe eze nwaanyị. Mmiri dị more higher than eze nwoke. It's high time ị ga-ama.